mba daalụ nrinne anyị echigataghịkwa azụ ọzọ akwa nne ekene anụ m ekene si maka sị nọ Igbo bụ ike masị daalụ nrinne anyị echigataghịkwa azụ ọzọ nya wu obelugokwa na mgbogbo nke agba nke ikpeazụ ọ niile esonyela anyị alụtụgasịgo aka n'ihe ndị dị aṅa metụgasị aka mana ihe gbasagasị ma asọmpi egwuregwu bọọlụ ma ndị nwụgasịrị anwụ ma ndị aka obele akụkọ ndị amagasị ama bọọlụ na ahụ ịma na-abịakwana n'ihe gbasara anụmụ nwaanyị ya ịma ụfọdụ na-asị na nwoke wuo ma awụ nsọ na nwoke ya eme ka o si bụ ya ụfọdụ asị ịma ụdị ọ na-eme na onwere ka nwaanyị nwere ike isi nọ n'ofu ọnụ ụlọ eneghị anya ọkpọta nwoke anọ ma nwoke na-abụ ha na-anụ ebe n'ofu ọnụ ụlọ mana ọ na-eme ebe nwoke nọ ọzọkwa wụ na eneghị anya afọ n'ọsọ ụdị afọ ma adaso Oshomole ma Obasanjo ndị anyị malụ mma ndị achịcha gwụla anyị machalụ mma na-ebịa ma ikwugwo n'afọ ọsọkwa anya chọọla ijeje enwere ike ọyịgụ nwaanyị ọ na-agụlị ọyịgụ nwaanyị n'obi ya ọwawụrụ ị na-eji igbu mmadụ sọmadụ na ya na dịrị dịka akụkọ ha si dịrị a na-anata ozi na ya na Samadu na-adịzi m akọ n'ọfụma enwere ka ije ịma na ihe akụkọ ndị ama ama ọ na-awụkarị ha na-itinye ifo maka na echi ọcha uhie uhie ọcha ọbara ọbara ịma na akụkọ nọ n'elu ewu na asị nya nwa Amadi Ned nwoke na ọ dị na ọgbago ọnụ asị 50-something afọ 57 because na-ekwu na nya ahụ ọmalịcha nwatakịrị tomato Johnson na-eji eme 50 wife nke isii ụfọdụ ebe na-ekwu n'ịmagono ndị ama ama ma Tonto Dike ha onye ọwụ na-ekwuchagwa okwu n'ihe banyere ya ma Linda Ike ndị kwugolo okwu akaligo ma ụfọdụ na-asị na ihe do na ama ọ dị mma ụfọdụ na-abụnya nwatakịrị nwaanyị ọnụ si ka eze ịbụ ọ na nke na-atọ ele gị ara bụkwara dị ọnụ iji nenebela n'ọha nta elu inenenụ ma na Instagram ụfọdụ na-abụ ya ọnụ onyenye ochisi Chineke kụwa anya si amaala kwa ngwongwo si ọchọchọ onyenye na ya na-abụ ya eme ụmụ ikolobịa karịa nkịtị bụrụ mgbe akpagharị ọwụla agadi nwoke na-anọ ụwa nkaka mana n'anya nke m ọgwụ ebe aka lụrụ nwaanyị ka onye ọwụla napala ụlọ aka dị ya mma ya ha ime isi onwere onye na-achala ibie moto nke a wee bụrụ wee naanị ihe gbasara omenala Igbo na anụmụ nwaanyị mana isiokwu anyị ka wuru so omenala dị iche iche n'ala Igbo amara m ka unu si anụ nwaanyị na obodo nke gị ahụ m onye arụ ndị Izọgụ nke nọ n'Ide Atọ North Local Government Area of Imo State bọọlụ na ahụ ababe nna dịka anyị na-esi eme mgbe abịa ịnụ nwaanyị be nna ego isi nwaanyị anyị na-awụ anyị 24 naira ọ na nke 24 naira ọ dị nke anyị nke gị dị nke anyị ama m 7 naira 50 kobo ya ọdụ mma itie ha na nwunye gị ihe onye were 7 naira 50 kobo gị nyeghachi gị na-eti ihe ọkalị mma na bunu onwelele onye bunu ihe mma na-eme mma na-agbalị ịhụ mma na-agbanwe unu ka na-agbanwe pantị 750 naira ọ dịkwala ụgwọ ihe ndị ọzọ ị ga-akwụ maka na mgbe bifo gị tupu ya emecha ihe dị n'isi nwa ị ga-ahụ na irufuga ya tinye ruru otu nderi naira omeelu onye ka a na-etufulu nderi ọkwa nke asị ụmụ nwaanyị karịrị akụkụ niile onwere ihe olugbo mgbe asị akwụle n'akwụkwọ nsọ na-esi olu mbụ asị adị ụmụ nwaanyị saa ọkwa olugbo ụwa mmebi elubere na anyị godibogodo na ụmụ nwaanyị siwela anyị nne sụwa akwa gbanna osikwa ya wee onye luo libe nna gị ka ị chere ka ọ dị mba nọ na nwa ya ọzọ eji anụ nwaanyị chọọ anụ n'onwe ka esi mee gị ihe na igo ofu kaikai bọtụl kaikai aromatic shinap igwe papa nwe nwa gụọ ji Igbo na mkpọ nye papa nwe nwa gụọ mọtụ nye ndị makwa na be anyị ọwe ị na-anụ ada ihe eme gịnị ekwu ụgwọ isi ndị umere nne ya o ndị ebe ba mama ya ga-eweta ihe ndị umere papa ya ebe umere nne mpa ya ga-eweta ihe ndị ụmụnne ikwu nne ga-eweta a ga-eweta ma George ma ụmụ mmanya ma ụmụ a ga-ezigarịrị ndị a na-eziga ozi na-adị ọtụtụ ọ bụghị naanị ịkwụ ụgwọ isi nwaanyị were ego anyị asị na 24 naira dịka eji si na na-abụ ekwuo ya ahụ na ihe niile agụ ọkwa ebe ị ga-eri ekwuo ya bụ ụgwọ ewekwa ihe ndị ọzọ o nwere ife ndị sie n'elu ka wee eziokwu kama na o ji nekwa anụ ọbụla dị ọkpala gbu
gịnị ka ya na-ekwu eluzi ebe beba na nwaanyị ọwụ na ijila ụdị ihe ego nke jọji nyewe ndị ikwu nne na ndị mana dịka o si igo kaikai mana dịka o si bụ a na-alụ nwaanyị ofu ụbọchị adada anụchapụ nwa anụcha nwaanyị unu lesiri anụ m ya elesi olu mgbe papịa ya yawa ma stroke ma heart attack ma IBP onye ọwụ na-aba agwa m ya danyị na unu lesiri m nwatakịrị elesi ma ụmụ nwanne ya ndobele enwedo onye ya nọ na ụdị mole mma anụle nwaanyị achọ mma anụ last born maka anyị were ya n'okwu Regina Daniels na kosi na-aga mana anụrụ n'ọwụ otu 1 billion naira dịka m si ahụta ya n'ihe ọha nta akụkọ na enyere ya 1 billion naira maka gịnị maka alụm ya elu ya maka alụmdi ya na Ned Nwoko ọ bụrụ na ọ n'eziokwu mana dịka anyị si ahụta ya ụmụ foto ndị anyị na-ahụgasị n'ịntanetị e nwere nke ahụrụ ya bụ Regina Daniels mgbe ọ dị n'obere akpụli isi ebe weta isi ya na Ned Nwoko isi ha abịa ihe ma n'ihu ma n'ọnụ ma n'imi abịa enyochasị ihe ọ ga-abụkwa nna ya o nwere ike ụfọdụ na-enyochazisi na o nwere ike bụrụ nna ya ka anyị were ya na ọgbụọ nna ya na ọwụ na contract marriage ka anyị were ya na oge contract marriage no ezigbo azụmahịa dị maka ọgwụgwọ foto ọzọ pụta na-abịakwasị n'afọ ya nwere n'afọ enwego wet ọnwa ime anọ ka anyị were ya na Ned Nwoko lụrụ Regina Daniels enye ya otu nderi naira ya bụ emepe ọnụ kparịa Ned Nwoko gịnị ka ọ ga-eme ọwụ oticha ya ọ ga-eti ya gwa ya bụ ego ọgbakwa ego ole o mefuru n'isi ya onye m ji agwa gị na ọwụ nwayọọ ka eji alụ nwaanyị ma iwere nwaanyị ọtụtụ ọwụ na iwu nwoke n'ebe ya wuru iwere nwa ada ma nwa ọlụ nwa nwaanyị a ga-abịa anụ jiri ya nwayọọ maka na iwere ego tinye nwoke a n'isi ọ lụrụ ya nwa gị mee kpam ọsị emekwa ego ole mefuru n'isi gị ya wuru ka o si wee dị nke a dị mma ọ dị mmadụ na ịbekwa na dịka o si na amalụnụ mma ịma abịa na-arụ ndị izu ọga anyị dịka ụfọdụ na-esi anyị nwere mmemme anyị na-akpọ Ikeji amalụ mma enunu gwakwa maka nka Ikeji arụ ndị izu ọga onye nunu nọ maka nka maka nka asị na ahụrụ anọ n'enunyu na-agba ijiji gharị mbido kwuwe nke ọ ya agba ijiji gharị ọ ga-agba m gharị iwu ijiji maka na ndị Igbo ọwụ na nke isi kwuo ya ewere m nghọta na ọwụ gị naanị m bụ onye na-amaghị ihe iri ekwu ndị were ndị ọha na eze na-ekiri anyị na-amaghị ihe iri ekwu ngwa ife ya ma ebe nke ihe nke nchọke na-ewe ka anyị na-ekwukwu ewu onwe ihe dịka mmemme ọwụna ma ọwụ omenala ọwụna a na-emebeghị na-emebe dịka nke gbasara anụ nwaanyị a na-emebe ife ọka esi kwuo ikwu ego n'ụlọ na-anụ kwuo ego nne nke anyị na-anụ ọ dị mma mago na o nwere ibe anyị fa nọ n'ụlọ gegwolo ntị nụ ka ekwuli ike eji arọ ndị izu ọga ọ tọrọ ụtọ ka ha maa ka esi emenyawa ihe nke a ya wụ ngwugwu mmeke ya eliri metinye na friji onwezi onye chọrọ ije nene ka o si dị anyị nche niile enwechagwu ihe na ndị a na-adụ aka ije na ọha nta akụkọ jee nne enyi ike eji arọ ndị izu ọgụ maka enwere ike ụdị ego anyị kụwagwe kwarapụ enwere ike izu ụka ọzọ na-apịa apịa ọwọkwa iwu ka ala iwe elu imepe anya igwe mkpụrụ anya na-abụ n'igwe onyonyo si na icheoku na Maazị Ikechukwu si gị na ihe ebidokwa na omenala dị iche iche dị n'anya o nwere ike izu ụka na-abịa ọzọ anyị ebido ebe nyawo ihe kwụsị maka ị na-anya omenala karịrị akarị sọsọ nke anyị lụtugoro aka sọsọ ihe gbasara anụmụ nwaanyị obodo nke gị ọ dị iche a na-ana 7 naira 50 kobo obodo nke nna na 24 naira wee warụ ndị isi ọgụ o nwegasịkwala omenala ndị ọzọ dị iche iche mana tupu anyị atọla egwu gbọ nna ahụ ị na-efu n'oge anyị adịgbo nke kekene ndị Igbo na nkenke ya Igbo ekele m unu aha m agbanwekwa dịka m sikwu aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ya wụ aka jitakpu Yusef Bolt dịka o si wee dị a ga-adịkwa n'izu ụka ọzọ m na ihe na-eme n'obodo mgbe anyị ga-anọ kọrịa agwakwunu ka o si aga n'obodo Maazị Chukwu ọ dị mma mana mbọsị ọzọ m na gị anọ ka njọ maka onwe ka ị na-eme isi ka ọnwa onwe gị usembo ụta n'ọnya n'akụkụ ka mma ma gị na ya na-aba ọgụ ka ọ na prima mana nsogbu adịla n'ọnụ mmekwa n'izu ụka ọzọ ọnwụla anọ m na gị anọ ịkọwala ndị mmadụ ebe usembo otu si bata n'akụkụ Igbo ndị ọma eje mba asị m ụgbọgolo m ele m anyụ ọmigwelu na Maazị Ikechukwu mịalụ gị mekụzielu nwunye dị gị ihe ọzọ a na-ekpe ekpeli ewu ndụ wee isi asị na chi ya mela anyị nche niile bọọ chi
ọ ya emekwa ka o sio na-adịla anyị ka anyị ncha nọkọ n'izu ụka na-abịa ọbịa mbọsị ọzọ ana m asị aka dị onye mmanya hi n'isi nke ọwụ niile eme ya ka wala gaziela anyị ncha niile ka ọ wụlị ya bụ ife ekwu ka na-eme ọ ka wụlịsị mụ ọbụla maazị Charles Oyikwe gbanụ masị unu daalụ nụrụ nne sonyelu na anyị n'izu ụka